Adam, Eve, onye nwe m. Ị fụrụ na garden a, ife ọbụla dị ebe a bụ mụ na unu nwe ya. Mana were sọsọ mkpụrụ osisi a sọọlọ m. Were sọsọ gịnị? Mkpụrụ osisi a sọọlọ m. Rie na ife ọbụla dị ebe a, mana emetụkwana mkpụrụ osisi a aka. Okay, onye nwe m. A few moments later. Eve, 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 ọkwa ịta na mkpụrụ osisi m sị gị atana? Agbakwanụ m ọtọ, onye nwe m. Onye nwe m, agba m ọtọ. Atara m, atara m mkpụrụ osisi ị sị m atana. Atara m, agba m ọtọ.